ngalaba economics na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka chịkọbaka ọgbakọ nkụzi ha nke mbụ na mbụ ya na eguzobere Okamuta Levi Ezeaku. Ya bụ mmemme bụ nke dọtara ụmụ akwụkwọ ma ndị nkụzi ma ndị nọ n'okwe ndọrọndọrọ ezinụlọ dị iche iche ma ndị enyi ma ndị na-echere eze echiche. Associate Professor Levi Ezeaku bụ onye izi bụ Head of Department Economics na Anambra State University of Technology agbanweziri bụ mahadum Nnamdi Azikiwe dị n'Awka malite n'afọ 1991 ruo n'afọ 1992. Kwe na Igbo ọgụ pụtara ya Awka. Ọ lụsiri ọrụ ike ịhụ na ewegotara ngalaba mmụta ahụ n'ogogo ọ dị, nwekwa ọtụtụ ndị mmadụ ọ zụpụtara n'akwụkwọ. N'okwu mbido ya, onye isi oche ọgbakọ ahụ bụ Ọkammụta Godwin Ọnụ chetara mmekọrịta nke ya na Ọkammụta Ezeaku nwere wee kọwaa ya dịka onye bụ nna nye ndị nkụzi na ụmụ akwụkwọ. N'okwu ya kwa, onye ji ọkwa Dean Faculty of Social Sciences na mahadum Nnamdi Azikiwe bụ Ọkammụta Frank Collins Okafọ gbakwara ụmụ akwụkwọ ume, gwakwa ha ka ha nwee ndị ha na-elekwasị anya dịka ha na-agba mbọ ịbụ mmadụ. N'okwu ya kwa, onye isi ngalaba mmụta ahụ bụ Dọkịta Christopher Kalu kwuru na ndị nkụzi bụ ndị na-enyere ụmụ ntorobịa aka na-agba ha ume iji wee mee ihe pụrụ iche ka ha na-agba mbọ na ndụ. Nkụzi isiokwu ya bụ Drivers of Labor Market Failure in Nigeria, Reflections and Policy Options. Ọkammụta Ebele Nwokoye kwuru na ozugbo a na-ahụ nkewa n'obodo, ọ na-egosi na ahịa ọrụ abụgoro ihe dara ada, wee lụtụsị aka na ndịiche dị na ụgwọ ọnwa a na-akwụ ndị ọrụ ndị na-arụ na gọọmenti etiti na steeti na okpuru ọchịchị. N'okwu ya kwa, onye eji maka ya wee gbakọ n'ọnọdụ ahụ bụ Ọkammụta Ezeaku kelere ndị ọrụ na ndị isi ngalaba mmụta ahụ na mbọ niile ha gbara ịhụ na ewegotara ngalaba ahụ n'ogogo ọ dị, wee gwakwa ha ka ike ghara ịgwụ ha n'ọrụ. Na nwunye onye eji maka ya wee gbakọ bụ Dọkịta Dabelu Nebechukwu gwara ndị mmadụ n'ihe ọbụla ha na-eme ka ha na-etinye Chukwu na ya. Ọtụtụ ozi ekele sikwa n'ọnụ ndị eji okwu ha agba izu, ikekwa achịcha na inyekwa ndị mmadụ onyinye pụrụ iche bụ ihe ndị emegasịrị n'ọgbakọ ahụ. Queen Anigbo Ọgụ, akụkọ ụwa ABS.